have challenged you, Jpack. Wepụta otula again. Ma kpọta my doctor. Ka aga lady, ga kpọta nke gị, nke ga-elekwu gị. Ka eweta the result. Ka ihu gba okpokrobo. Ka amara m enwe na dozens of spam koro ga afọ. Ka amara m eme na dozens of mmiri amụ koro ga get your big stomach. If not, ka m kpụọ gị damages ka ekwu ọmụ. How about that? That this problem solved? How about this simple challenge? Now, when it comes to Nwadike, Jpack opened the mouth and told me, may his soul keep resting in peace. Now, Nwadike bu ori obiri na ajo chan. Now, Nwadike bu against in corporation no syphilis. Now, Nwadike no to let me chane shimuni. Even that day, Ifeanyi obiabara na nde nọọsụ. Yamakwa no mentio quote by Jpack. Na nde nọọsụ gbaga daddy na etesiri onye positive na because room obiabia gawa. According to Jpack, na room obiabia gawa ana ekwu na Ifeanyi na edina. Okwa Jpack na korobo. Anything I say, quote to me na ihe mbara gị. Na Ifeanyi uba na edina onya. So Oshi, one of the nurses say pull Ifeanyi uba by the side shia. Oga, can we do audio brinajo test for you? Ifeanyi Bachi, don't worry. You don't worry. Na urubeke like that. Igwara m ya ka igwa m ya. Ya gwa m na Nwadike bu ọrịa. So ashi no lo no lo Ifeanyi uba ka Chinedu bi ebi no we jibo. In fact, no jiri ya mere gia friend ya. Now you told me. And I'm there. Some giga. I'm Nwadike Obuari obiri na aja obi hu. I'm na Nwadike obi syphilis mo biro. Are you not the one that's telling me all this? What I go? So maybe owu Jonah Tuzigi, it just ain't ohu to according to you. It just ain't ohu to like. So now you sabi. So all these people in my father's picture, kahajina abaya war. In a one kahangbatarage war, Jpack. You are talking rubbish. So those of you that want to be carrying all those fake, I get check bar, I want your newi, Major London newi, have one more.